Is your boy DJ S Shine Best International. Nando three wise men. Nando akwụkwọ na-achọpụtala ife na mmadụ. Chief Kenneth Chijioke Zobalo. Brigadier General Kizi na Nando. Yana Chief Donatus Ajama. Akpọ Nando. Yana Chief John Chukwemeka. Omifuku Nando. Suru Nemo Fumao. Kuziano no mo wefuru anya. Maka dibe jikọrọ olu si na mmụọ. Si na mmekọrịta nwanne na nwanne ka dị n'obodo na ndụ. Aja mmadụ igwe bụ ngozi Chukwu bịara na ụfọdụ ụtọ nwanne na nwanne ka dị n'akwụkwọ na-atọ na ndụ. Aja mmadụ ga-ama bụ ngozi Chukwu bịara na ndụ. Chacho na niwo n'ọbụ ụtọ nwanne na nwanne na ikpeazụ a nwanne Igbo furu efu na Igbo nwanne m n'ọbụ udo n'etiti nwanne na nwanne ọ dị mma nwanne na nwanne n'okozila ka na ala Igbo n'obodo anyị ya mana afụrụ m ofu ebe ọ bụrụ na ndụ wee sọ m ụzọ akwụkwọ na-atọ na ndo jere jikọ onwe bụ ọnụ wee jide ụmụ na ndo fọdụ eme nwanne onye ruo na-agba mbọ ka nwanne ya wee nwekarịsịa ụmụ na ndo n'unu dị ezigbo iche uchebe na ndo maka aja na ndo aja mmadụ igwe bụ ngozi Chukwu bịara na ndo eludo nọ na ndo wee fuo obi nwanne karịrị akarị aja mmadụ ga-ama bụ ngozi Chukwu bịara na ndo ya dị ngozi dị mma mmekọ nke ụmụnne gosi dị mma batabile nye nwanne gosi dị mma umekọ nke ụmụ ngalaya gosi dị mma batabile nye nwanne ụmụaka na-atọ si na akwụkwọ na-atọ na ndo wee jikọ onwe m ọnụ na-eme ọhịa aja mmasị ike bịa na ndo fredo si n'esi na ndo ụka mma n'osi n'ifute wee bịa ọtabile onye nwanne ha kabaji wee sonite fagụlụ akwụkwọ agụlụ ya n'isi fa mesịrị bata striti wee chọba akala agaba onye ọbụla wee zọba onwe ya ịmara ibe a na-eme adịrọ isi chacha mmanụ aka Chukwu dịkwa ya ọkụ ịbụrụ ya emegide ya bụ ife iwe ego wee webe Kenneth na Lagos jee gbaba mbọ o wee bụwa n'ofe ụbọchị ohu nne mụrụ na ndo niile a na-akpọ Igwedo ya bụ nwaanyị wee bịa na nlọ wee gosi Kenneth oke mgbọrọgwụ eji agwọ ya gbaruka mgbọrọgwụ ka ibi ya one n'ụwa ya ka o ji kechi ego kokliso wee dị iche kokliso apụta abịa ọgwụ niile wechi n'aka enu ihe bụ oke mgbọrọgwụ wee bido ịkpa ike ọgwụ wee baa afịa ndị mmadụ wee buru ego bịa ka fa bụrụ distributọ na Anambra mana Igwedo jụrụ ajụ echọrọ nwanne ya bịaba wee lụta Ọnịcha wee fụ aja mma o wee kpọọ ya nwanne m mekwa ibe Chukwu nyere anyị n'aka maka ekwere ka ọkụ nwanyụwa ndo na nwa bụrụ nwanyi wee bụrụ aja mma wee tinye n'ime ya nne n'ụwa o kwere izu na o kwere ọnwa goko kilisa
tawa nyaba afia wesala ọkụ eyi mana ịgba na-eme n'ịfụnanya na-ejele onwe ya ọfụma ozigbo abịa dị mma na-ele onwe ya nwa akwụkwọ na-ata na ndo wee bido ọlụ mụna afụgo mụ na ndo wee bido ịkpọkọ ego nnekwu ya ebe a na-eme nyabụ ife ka ome ife ukwu na ọjọọ obodo oyibo wee tụba ọgwụ na-atụnata ọgwụ na Naịjirịa aja mma na-achịkụ ya ọ bụrụ bizinesi ọ na-aga ọfụma ebe onye ọbụla n'ime fanahụ ọ na-eteli nwanne ya ka nwanne ya esi wee karịsị ya ya bụ ibe na-asọ m ụsọ unu abụghị ịfụnanya ụmụ na ndo n'unu dị ezigbo iche ujebe na ndo maka jee na ndo aja mmadụ ikwedorụ ngozi chukwu nyelụ na ndo ilibụ ụmụ na ndo ọnụ na-eme ọbụma aja mmadụ ga-ama bụ ngozi chukwu nyelụ na ndo ya dị gosi dị mma mmekọ nke ụmụnne gosi dị mma gbatabila enye nwanne gosi dị mma mmekọ nke ụmụ agalanya gosi dị mma gbatabila enye nwanne mụchala mụcha nwachi na-akpala ọwa laiti fụcha dị n'izu wee balụ m mmiri na-esoro ọra na ndo ya bụ director Coco House West Africa Limited ọkụ ịnụrụ ya bụkwa director Brikenaba Nigeria Limited ọkụ odogwu oyi ya bụ director Heritage Entertainment na Lagos State ọdụ ịkalịsigo odogwu mmiri na-esoro ala ịlalụ ụmụ nwa ya ma Chukwu jiri chọlị mma isisi Chinelo wabalụ m ụlọ mma nwaanyị Chikobi ekeneghị ọjụga na gwalaeze letaba na Chimelụ gị mma nne mụrụ ụmụ dị mma mmiri na-esoro ala na ndo Chikobi ekeneghị Igba kene n'ọdọgbo mmiri na-esoro ọra na ndo osi gbadụ na ndo ka nna m ọdọgbo iyo otu ike ndụ mmanwụ abalị gbala agbaji gbala afọ ọnụ ka nna m ọdọla ikwu ebe na gị n'ụwa na-edugo eribagwa akụkọ ya bụla ya ojigbo tere mọta onugbe kere ya ọnụ nwoke nwa si ike nga na ndo wee bịa onye ọ na-adịlị mma Chief Donatus aja mma akpa mbọ na ndo Chikobi ekene Managing Director Ajado Supermarket West Africa Limited Director Triple Exclusive Hotel na Nasabo osikwa ebe anyị na-alacha aka na asaba ọkasị bọdị na gọcha ebe anyị na-agba olingo Triple A akalịsị ya siri onye na-ekwu okwu ya bụ chairman ọgbọgwụ niile Exotic Market odogwu nwere mkpụrụ amụ ịtọ akpambo na ndọda onye nwe egwu ekene iwe nwere ndị n'ụwa onye ọma edali bụ nwaanyị ọmagoji dị chọọ gị mma Mrs. Susanna Chinyere aja mma ruru ụlọ nwaanyị ọma nne m ụlọ ụmụ dị mma Chikobi ekeleghị gị na-adịghị na mmebe ọbụma oyi ma aja mma egwu nwa na akpambo na ndo oyi ma aja mma aka na-eche ọgwụ egwu ka nna m odogwu eyi inwere mkpụrụ ahụ ịtọ nnekwu nwa na ndo daalụ ụkwụ aka Chikobi nnukwu eke na-azụrụ ya Igba kene odogwu nwasị ifute na ndo were
Webiao, Yamuka, Monyaga Delimogo, Chifu John Chukwemeka, Omifu Kunando, Ogandiaga, Chikobia Canary, Onyaga Delemani, wherever I talk. Chairman Chief Executive, CCO Gamma Global Services. Odagogi Balafondo, Chikobia Canary, Pedalibu Wire Mali, Mrs. Rose, Chukwamaka, Osodi Mago. Why Manarisia, Chikobia Canary, Biggie Lemai Afuman Noha, Ibakano Yama, Omifuku, Yamukama, Omifuku, Angalanya the way, Mamunando. CHIKOBI
ọ bụ onye bụzi Ebube n'ugwu n'Ụmụnri? Ezie na obele nwa na Chukwu wali oge awa o wee bụla Ebube Chukwu, Ebube n'ugwu n'Ụmụnri, ya bụ obele nwa chi gọziri agọzi. Mr. Benjamin Umera Ebuka, obele nwa Chukwu teli mmanụ nụ. Ọlụọma Chukwu kọ na lụnụ, ọlụgido na Naịjirịa nụ, wee jebe obodo oyibo nụ. Mana mamili na-esotawa ụgwọ n'elu ụwa nke anọ, maka na nwa abụọ data afịfịa na nwa ugo na-eyi ugo n'ọcha. Obele nwa na chi gọzili, ị na-enyelu ụmụ ogbenye aka n'ụwa donu. Na mmadụ 20 ka o bunyere moto na Naịjirịa n'afọ gara aga. Na ndị o nyere aka, ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ, ndị ọ na-akwụ ụgwọ ọnwa, n'Enugwu n'Ụmụnri, ọ kalịla akalị. Ọ wụzi ọgọ mere Chijioke nwe onye abalị, o ji ofu ife eme ọgụ. Obele nwa gabara iro na chi gọziri nkwa. Onye mụsịrị obele nwa anyị na-ekwunu, maka na enyi na-amụ enyi, mgbada na-amụazị mgbada. Mana onye mụrụ nnukwu odogwu a na-ekwu ife a, onye abụghị odogwu. Onye eme odogwu mụta odogwu, ọzaba afọ nwelụta nna. Senior Prophet Simon Ebuka of Holy Channel of Christ, the King Mission, Nadabwe na Bomimi Village, Enugwu Kisipụta. Late Ezinamulodogbo na ya ka nekwunu, mana ọnwụ bulionanụ, ọlụ Chukwu kọlụgidorunu, ndị ọgbọlọ rịrịga, ndị ọzọlụ ndụ eriganụ. Ezinna nnabanụ, ụmụ ị na-eloteghị Ezinamụlụ n'odogwu. N'ezie na Ezinne mụlụ ọmụmụ, nwanyị ọma. Senior Prophetess Salome Ebuka, Ezinne mụlodogwu bilinu, Ezinne mụlụ ezi nwa, ezi dị n'ụlọ nwanyị ọmanụ. Ezinne bilinu ụwa ihe, ị ga-ebi ndụ ogologo, iwelie ife ịlụta n'elu ụwa nke a, maka na ọ mụlụ nwa leli abụ nwa. Senior Prophetess Salome Ebuka of Holy Channel of Christ, the King Mission, Enugwu. Ka kenezigbo dozi akwanụ, nwoke ọbụla na-aga n'iru ezi nwaanyị kwa n'azụnụ, ogelimali nsọ dị ya, ọ dịghị oji ọgwanụ dị ya. Mrs. Jane Ujunwa Ebuka, anyanwụ ụtụtụ nwaanyị ọma, osodieme
1 Enugu n'Ụmụnri nwunye Ebube Enugu Ebube agụ na-echi agụ ife ndị lomeli n'isi nọ n'ala na nkịtị a na-egbu nwa na-eti Benjamin Nwemoga Lili Mobilinu obele nwa gaba n'iru Ugochi tụnyeli n'ọdịnisinu anya ndị na-afụrụ ya Chijioke nwenye atanifuli anya dị mma na afọ ife dị mma Ebube Enugu obele nwa na anyị ikenele mkpa amala Chipsa Emenike John Chukwu Ọzọmkpu Maduka 1 n'Enugu Ukwu n'Ụmụnri CEO Jaspino Hotel Jaspino Police Station Jaspino Bottled Water Jaspino Oil and Gas Ebube Enugu Ukwu si Ukeneyi Honorable Justice Anwuleka Agatha Okeke of Federal High Court na Nigeria Adadiora Mma Enugu Ukwu n'Ụmụnri Ezienu Pharmacist Elochukwu Mbanefo Igwe ozuru ọha dị sekọnd onye ọma n'isobili onye ọsọmọ bụ onye ọma n'ịdị mmanụ n'ihe ala lokal gọọmenti nọ isi pụta igwe ozuru ọha dị ikeneli Ezienu Igwe Charles Ebo Oye Obiọha dị sekọnd Namure Kingdom in Enugu State Yanu ọnwụ bulionanu Obonyeka Nnekwunu late Onyeka Chukwu Okeke Obi Ofuke se ihe Asabijo gị na mmụọ ibeyi ezi Chijioke nwenye atani na Lili Mo Ebube Enugu Ukwu kwalikwasị ya ike nụ maka na ọya prọsọ na ndụ ka Chukwu nna nnabata mụlobi na ndokwa kedu onye na-ekwu maka ya nụ Ebube Enugu Ukwu Ebube Enugu Ukwu Ebube Enugu Ukwu n'Ụmụnri Lili Mobilinu Benjamin Umera ezi nwa Moga bili na anyị ikende Enugu Ukwu n'Ụmụnri onye ọma bi n'obodo oyibo ebusi balabalabala awụsali dị nwụrụ obodo ife ilo mezina na nakizinu adekwu ọnwa na-eti oji nwade mọdụ oji une mọgọ bili n'obele nwadị n'ogaba n'iru Ebube Enugu bụ nwanye Ụmụnri dị mmanụ Ebube Enugu Ukwu esi ya Ebube Enugu Ukwu yes sir
Kanje kenezi nwanne ya n'enu ụwa nụ. Honorable Chief Dozie Nwankwọ, onye ndozi 1 n'Enugu Ukwu n'Umuri, member Federal House of Representatives. Osimu kenezi oyiyanu Honorable Chief Dr. Okudili Ezenwankwọ, Ewepudike 1 na Nanka, member Federal House of Representatives. Dr. Kemo Keke Sobilinu, Onyocha Bilinu, Deputy Governor Anambra State. Dr. Kemo Okeke, Onye Nugugu, Ebube Nugugu Sibukenunu, Eziano Chief Robinson Agu, Onye Nuchia 1 Enugugu, Chairman of the new Abatolo, Ingrid Nadabwe Abomimi Enugugu. Eziano Chief Sachibuzo Oretu, Chairman T-Ride Logistics Limited, onye ọma na China, onye baga na-ebododo onye ọma bigo bilinu, Chibuzo Oretu, obele nwa n'ịdị mmanụ, ekene dịrị inu. High Chief Obiora Madebuna, Alolo Iyom Adobi Madebuna, Nsito Ugebediya Nogosi, Ogadelo no mma. Chief Safa Mefu na Bilinu, Polinus Ezinwejindụ, Ochilos 1 Nuke, Obishilezi Nuke, Chief Sa Alpha Mefu na Polinus Ejindụ. Onye ọma gaba n'iru nụ, Ezienu Mrs. Joy Ngozi Mbachi, Ezi nwa Mbachi, onye ọma na-ịdị mmanụ, Ugosi Mba 1, Chialedi Abatulu Women Wing Enugu, Chief Sir Commodore Benji Mbachi, Chijioke 1 Enugu n'Umuri. Osimu kenezi nwanne ya nụ, Chief Sida Nnadozie Omelago, Ikenge Enugu Ukwu n'Umuri, onye ọma n'obodo oyibo South Africa gibi ebinu, Ikenga Odogwu, ezi nwa Omelago bịa, nwoke mmali mma bilinu oyimu. Dosita Nigeria Limited Odogwu bilinu, South Africa gibi ebinu, nwanne isi nkene yi nwanne mmadụ abụrụ oyiyo. Ifeanyi ga-agba n'ụzọ ike anyị gbakọta anya yolia na-egbunu, Ebube Enugu Ukwu nwanye ụmụri onye ọma gaba n'irunu, Lili Mobi ya obele nwa n'ịdị mmanụ, gaba n'irunu nkwa. Osimu kene His Royal Majesty, His Royal Highness Igwe Raf Obumneme Ebe, Eze Enugu Ukwu n'Umuri, Igwe nọ na Bumagwaro, Igwe Osimu kene let His Royal Highness nụ,
Osita Abuna, late Igwe Nnukwu Ugwu Numuri, nnukwu igwe ka Chukwu nna anabata mkpụrụ obi na ndokwa. Ka njezi na Thailand ka nje kenezi oyanu igwe tenten eze nwata kwuo osimiri Okija Jalogidi eze Jerome eze Neshe eze ndị Igbo na Mekong River Asia, King of Six Nations, eze Mbanefo onye Okija Jalogidi nna ochie nwadịa n'ime Bilinu onye Okija Jalogidi ebube Nnukwu Ukwu ya si m keneyi nna ochie bili nwadịa niile ga-anata eji elu n'ọbụ isi ife ndị lomen nazi na nkịtị eni bugodonu ugochala jede ejuejunu eze ndị Igbo dogwu obili eze nwata bụ oshimilo faka eze Jerome eze Neshe ụzọ Chukwu wale nwanne mmadụ His Excellency Elijah Chinezim Onyagba, Nigerian Ambassador to Republic of Burundi, Igbaki Wale Kuku Omuri. Ekwenu kanyina nifenyi gbanu serikanu, ogozanya nolianu, nwanya tani nonegu, ebube Nnukwu Ukwu na kike kwe na bonu, ije siya yelu nonu, eje lu na bisi maka na nweza defu na mbanu. Kainanu, edonye neku makianu, ebube Nnukwu Ukwu, ebube Nnukwu Ukwu, ebube Nnukwu Ukwu, ebube Nnukwu Ukwu. Eje binu mera, esi mwe waka bili, obele mwaga baniru no Chijioke ndebili. Okime ni mebu na yonenu wenu, obele wane semenu jidaki idonu onya si jideko jinanya na kobela makanu kamna ju ndi no akamusikula ife babele ni sinase na nananiti ife bude Nnukwu Ukwu wanyu mo bidiko kema onya wabinimu Is your boy, DJ S Shine Best International. Egwu balance na-egwu na-emegwu egwu ikolo mụ na-eti egwu na-etili ndị mmiri na aja n'iyo ennabenyi yili nwa ya ụwa ihe eze ka fọsenite n'ụwa na-ekwu eme egwu akpọla balance ka njebe naanị ọba ka mkwụdalụsi ego naanị ọba onyama Nwachukwu nyere ibobo na nwata obulu ọzọ pụrụ ịdị ego na n'ọba o mepụrụ onye ọ na-apịala arụ n'ụwa o meli nwa mgbenye ọbụla ọgaranya ukwe ese ka ịmalụ ezi oyi kedu onye na-ekwu maka ihe na-enu ụwa Chief Priest, Dr. Idozie Nwangu
akụkọ tiwala aka nke izizi na Anịọba. Nwa anaghị eze na Anịọba na-aṅụ 21 years. Ego oyi dọ na buutu na nke ikpeazụ a. Ọzọ pụrụ inye ego n'ide mmiri. Elibe agwagwu n'ala Igbo niile. Obodo kiribe na-akwa onwe onye ọba. Akwa na Anịọba, akwa na Anịọba, ego dị na buutu n'ide mmiri. Nwa anaghị eze, nwa anaghị eze, nwa anaghị eze, lekwa ezomọkọ na Anịọba. Unafugo, akwa na Anịọba, akwa na Anịọba, ego dị na buutu n'ide mmiri. Nwa anaghị eze, nwa anaghị eze, lekwa ezomọkọ na Anịọba. Nwata bata kuru onenu nwa, ekwe okenye agbaba mbọ. Ọgbaba mbọ ka ọ dịrị ya mma. Ekwuro karara ihe onunu nwa. Ị ga-abụ ogbenye bụla mosu onenu nwa ka njụọ. Nwata bata kuru okenye jebọsi okenye agbaba mbọ maka ndị ya. Nwata bute ike okenye jebọsi okenye agbaba mbọ maka ndị ya. Ife onye ka ihe onenu ụwa ịkpọle ya aka. Mbọsị oge ị ga-elu anyị akpọle ya aka. Esizi n'onye nwere Igbo bụ ngọ. Akwa na Anịọba, akwa ọkụkọ tiwala gị na Anịọba. Obele nwa Chukwu ji Igbo wewa alụsi ego na Anịọba. Engine onye na-azọzi onenu. O ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ya. Ife agbajikarị ndị ọkwa ya n'enu werika. Ọ dị ka ịfụsụ jikọ ụmụnụ. Maka na ụsụbe ọkpọdụ isi na nnụnụ ọzọ bezie kpọdụ isi na ọbụla ọnwụ. Akwa nwere ọgwụ nwe ego. Ọmalị mma nwoke onenu wee nwezie duis ọkwa ịnụle ya. Ego oyibo na-ejeli ya ozi. Ego dị na buutu na Anịọba. Ịmụ ife ji bụrụ ego na buutu. Ọkwa ka ife dịrị ụmụ ogbenye mfe. O ji moto mma ọkọ nenu nwa ọnyama. Ndị lụrụ nọ na Anịọba erika nne. Ndị bunyelu meshin nọ na abalị ụba. Ọzọ pụrụ inye ego n'ide mmiri. Alụsi ego ka ebu na-akpọ. Akwa nwere ọgwụ nwe ego. Ife iji kasị onenu werika ezi ọyị. Melogo ị ga-aba onenu nwa. When the power pass power, ike kalili ike n'ide mmiri. Alụsị nwere Igbo bụ nnọọ akwa. Mmọnwụ ejeje ọgụ odogwu na Anịọba. Eze dibịa ọbala tule na Anịọba.
obodo kilibe na-akwa onye ọba akwa naanị ọba ego dị na butu odide mmiri nwa na ya eze lekwezo mọkọ naanị ọba na fugo akwa naanị ọba ego dị na butu odide mmiri nwa na ya eze lekwezo mọkọ naanị ọba Gezienu muti kanyu na kiko melemme Ife mele jipoba kwa pipipi Uposi apoli lo lili mwona ni oba umana Obodo nine zulezu na ni oba Mandi mwadu Akwa webu tebi ni doba nenu tebu Ebili nwude Wesi onyumi elulu tole ebili naba Umu ibu na mu ifemeli Ebili bidolu n'ụtụtụ Wekwuru n'elu tebulu na-ekiri mmemme n'enu ngwachi wejiri Owebu na mmụọ na mmadụ bịala ọba Nwere onye tọlụ nwa ebili akwa atọbalụ n'elu tebụl ka agbakwala igbo ya lee obele nwa ogwu na-ejele ozi ike kaliri ike na ndị ọba Chukwu eke ego ọlụọ n'enu ụwa ka ịmale nke o nyela gbala nzebe ekwu mifugakwa na ndị ọba ọgwụ kochi kalisi ya ọgwụ ịnụle ya uwe dị power pass power ike kaliri ike n'ide mmiri alụsị nwere igbo bụ nnọọ akwa mmọnwụ ejeje ọgụ odogwuo na niọba Eze dibịa ọbala tule na n'ọba Behind every successful man ị ga-afụ lili nwanyị dị mma n'ụwa onye nnekwu maka ihe olonu Mrs. Mmasinachi Nwangwu Apụ na anwụ nwanyị ọma Ada Maguze jide ebube ịmụ ụmụ asarụ akwasị m keneyi obodo kilibe na-akwa na ndị ọba akwa na ndị ọba ego dị na butu odide mmiri nwa anaghị eze ekwezo mọgọ na ndị ọba ezo mọgọ akwa na ndị ọba ego dị na butu odide mmiri Igbo bụ kalịla kalị nwa anaghị eze ekwezo mọgọ na ndị ọba Elogo igaba akwa power pass power Is your boy, DJ S Shine Best International.
ife ji m ọgọ ka m ji bụrụ okwu duo nwata ọ na-azụ eju na bụrụ isi n'ụwa ọ ghọrọ onwe ya nri onye jụrụ egwu Chijioke nwe onye atani onye ajụrụ amụli egwu ọmasị ọgbara ubi ya egwu ọmasị obodo mụ iwe wuo mmadụ ọsọ obodo ya egwu mbụzi amụli ọdụ na-adụ onye oyi ji n'ụwa ya dụkwa ji na nwanyị okwu ndị okenye ka na-ekwu o nwere uche ga-aghọta ife na-ekwu ụmụ ọgbọ ahụ were na-ekwu egwu ọmasị ọgbarubịa egwu ọgbaru amala n'ụgbọ ka anyị ga-eje ọgbaruo were na-ekwu ahụ ụmụ ọgbaruo egwu elu ọchọkọchọkọ obodo m egwu si n'agosi n'ime Ọsadebe eze afụlukwe nwanne m na Lechukwu eze afụlukwe osita dị mma nwa Ọsadebe ọfọnye n'igbo ahịa ka nkeje Ali Nwachukwu ma onye abụọ onye ọgbara obodo eze ọgbara udo seji agalaja onye wuru nwanyị ọma agalaja onye wuru nwanyị ọma nwanyị ajụrụ ogide ekene osita dị mma bịa wesekwude ifuru nwa afọ ya ndị eji egwu mmali na ọgbahụbe anyị Ifeanyị Oshimiri narị Chukwu ndị bi mmanụ lezọna Ifeanyị Oshimiri onye akịrị ọzụzọ onye ọcha Ifeanyị Oshimiri nọ narị Chukwu Chijioke nwenye akani olero Ademụmọ nwa na-eti amala n'ụgbọ gọgbahụ jeje iwewo mmadụ ọsụ obodo ya mana Ifeanyị ji bụlụ ọkasị akasị agbata tie ma mụgharịba egwu ọzọ na nke a bụ egwu obodo eze egwu ọmasị ọgbahụbi ya ide ya obodo ụla na anyị nwegbuo ojeligwe wefe ike bichila ọgbọ nọ n'egwu adị atani n'elu na anyị nọ n'egwu ihe ọjọọ na-emebi ya ya na uwole egwu mgbe ọya ịtabịa weri na-egwu imila ajịla ọzịzọ bịawole egwu amaochi uchie bịawole egwu amaọbụ abụba bịawole egwu egwu ọmasị ọgbarubi ya ihe ọjọọ ọsọkwụ asamara igiri wole egwu n'ogwu anyị oche wole egwu ogwu Ifele Oshimiri bịa weri na-egwu ndị ọba agwe bịanụ na-egwu egwu ahụ oji ya miyo wole egwu ndị ụmụ na nkwọ wole egwu ihe ji ụmụ na nkwọ bịa wole egwu iwe mmadụ ọsọ obodo
atanwonyideke igwe chilechi na nye ekene chukwu emeka nwanwucheli abụrụmwebe nwonyideke bịa o president Nigeria Union bịa Abidjan gị na chi abụrụmwebe o nwonyideke bịa ka nye ekene Santana esejio onye ọcha nwanne mmadụ abụghị ya n'ọhịa ka anyị na-eje igwe smile ekene ezi nwa smile ibili Chijioke nwenye atanide ekene yi ka ndị ekene Nzemeka ọnwa ọhịa onye egwu na-azọ nwanne m ọnwa asị Nzemekene yi ọnwa ọhịa Chijioke na-ekene nke a bụ egwu obodo anyị atani n'ọgba uwe ka si bịa anyị elo na atani onye ka jụrụ jebe Chijioke nwenye atani nwe mmeka Mbanefo nwata nwanne ya na bilibo ose o mmata na igala atani ebe atani si wee bido anyị ekene okene ụtọrọ mụbụ osisi na-amị ego ogene oni ha ogene atani mmadụ ya ogene Chijioke na-ekene chukwu emeka nwa Mbanefo ezi nna mụrụ m bịalio ekene ezi nwa Mbanefo bi ya nwata bisie onye ya gị iseje nwata kwọcha ka osolo ọgaranya libezie ezi nna m unu m ekene Arịza ọgwụ bịa egbe ji eji ọgwụ egbe na-agba ndị ilo obili nwanne m odozi obodo bịa odozi obodo n'ọgba ruo na ndị ekene nwa ọgwụ onye ya sele emili anyị elu na aka ịlụ ọzụzụ onye anyị eje mba sobili ada dị ọra mma eze nwanyị Princess Tolodu Asobili ebe Senator Federal Republic of Nigeria ada na-eme ọgọ onye ọchịa eze nwanyị bi ya onye aka ịlụ ọzụzụ anyị ekene anyị lụọ na amị Victor Mudo sokwa bili ụmụzụ na mmadụ dị afọ Promise nwoke ọma bi ya mbume n'ụmụzụ igwe ụmụzụ n'onume ekene ya mbume bi ya nke anyị jụrụ igwe ọsọ Chijioke nwenye atanide ekene anyị elochuchu mọdụ ka ndị ekenezi nwanne m His Royal Highness igwe osita dị mma nwa Ijeọma bi ya eze ọkpụbata ife adị ọnwa Ijeọma eze ọkpụbata igwe ojuju mọdụ igwe ejileji n'onume ekene igwe onume ekene agbala ayọ ọgbakụba ka anyị na-eje mmadụ ka anyị ijekwubejebenu ka anyị na Switzerland kene nwanne m Chinedu Suwizi onye ọchịa onye egwu ụmụ ibi ya obili nwanne m Chinedu onye ọgbakụba ya onye ọma na-ede mma na mụtụ ka anyị na-eje ụmụdụ ọjị ononume ekene ụnụ akwụnne ya ụdụ ọjị onume ekene n'ụmụnọkwọ ka anyị na-eje ọchịlị ọzọ gbaru ọchịlị nwanyị ụmụ na ngwọ ọchịlị ọzọ na ọgbaru nwanne m ebe prezidenti ọgbaru Big Brothers International nwanne m onye ọma na anyị ekene
ndị ekenezi nwanne m Mbanefo mudeze n'ịdị ụsọ edo osimiri n'ịdị mma ọsamaligili ka anyị na-eji mmadụ ka anyị jegubejebe Chi Patrick Gboma ide ndị ọgbahụ niile Alhaji Suleiman Ekene onye ọgbaru onye ji mala obodo anyị ikwu mọga na ọsamaligili n'isobili igwe Chijioke na-ekeneghị oge n'ofu abọ kingdom n'isoro ekalịsịa abụba gwụrụ oyi na onye ilo soro ekwu Alhaji Suleiman anyị ekene igwe onye ọma n'ịdị mma Chifu Nnamdi Enebeli nnoli oguda na anyị ekene andị mmụọ nnoli oguda bịa onye ọsamaligili onye ọma anyị ekene ume ọkachie awụrụ sogoso ụmụ ọgbahụ nwere na-ekwu awụrụ sogoso ekwu ọgbahụ bụ ekwu mmiri awụrụ sogoso were isi ekwu awụrụ sogoso amala nwanne m Victor Mbanefo na nwogene akwụnne ya n'ọgbaru nwanne Chijioke nwenye atanebi ya akwụnne ya esi nwogene anya luo n'aka ilo ogidi na mmadụ na-afụ nna ndị nwagolu ebi ya nna mezo nwenye aka ilo ogidi bịa nwanne Frankie Nwagolue ụmụajie na akịla ogidi America okunubizi ebi nna mezue n'onumegeneyi anya lụọ n'okwu ibele osimiri ka nje genezi anyị mụ Chukwu ka nwenye ama n'onumegeneyi Chukwu ka nwenye ama Member Federal House of Representatives ị na-anọchite anya ndị ọgbaru na Abuja ezi nwanne m mbili ụmụ ọgbaru na anyị balụba ofu obi ka anyị ji bili amala n'ụgbọ ka anyị ji aga ife onye kwuru gị bịa na-ekwe ọgbaru na anyị nwere nsogbu obodo eze ụmụ ọgbaru obodo anyị n'okwu onye ọcha ka anyị na-eji mmadụ nọ kalịla akali Igwe Oliver n'osobili onye ogbuani ọcha ọdụ ọnọ ọnọgwụ ya ụmụ ogbuani ọcha woli n'udo ọgbahụgbofu nke a bụ egwu obodo anyị anyị nanọ ngwa woli na-egwu awụrụ sokoso iyo awụrụ sokoso egwu ọmasị ọgbahụ ya awụrụ sokoso iyo osimiri akịrị awụrụ sokoso ojeligwe ogbu efe ike bijila ọgba awụrụ sokoso ali atanio ozigbo atanio awụrụ sokoso iyo awụrụ sokoso iyo awụrụ sokoso egwu ahụ awụrụ sokoso ụmụ ọgbahụ na-egwu egwu awụrụ sokoso iyo awụrụ sokoso iyo awụrụ sokoso obi nwanne m ka ndị agbata onye atani ego na-egwu nkata nwata na-egwu gbalite egwu ahụ awụrụ sokoso iyo awụrụ sokoso
ajụjụ ebe ada ebe n'osisi ka nna ajụ onye bezi na-ebe asụsụ na mmiri wụpụta n'enu anị ka njụlụsị ọmakwife ọ na-eme ife bụ na nọ n'ụwa mgbe ife oje aka ike ịfụla agwọ ọsị ya ka oje aka ike okebe jon ezi ya ka oje malụ wedịga o ọ bụ ya ka oje anyị isi ichọkụ nwebele duo gị n'ibe ike ijoku gị n'ibe ike nwanne m nwoke gị n'ibe ike nwanne m nwaanyị ya gị n'ibe ike ka njụa amara m ibe bụ ike ka ngwa gị chukwu bụ ike m ololi felolenyi ama amasị oke mmiri na-egbu okwe ọgba aka eche agha igodo ji ndụ ọgbajiri igwe kpọọ ya nkụ ọka aka eluigwe nke mmiri jujuru ogwe igwe ya na-achị mba niile unu enwelu chi ọzọ enwero nchi ọzọ sofu chi ka mụ na-ekpelụ ya bụ ike m ji aba mba ome unu n'ọnụ omeme m n'ọnụ ike na-echukwu kelu o nwere onye ọ ga-abụ rapụ na n'ụwa nrapụ ya nwanne enwe m nsogbu nwanne m onye afọ ugbo onye nwanne m onye afọ ugbo chukwu gwa ya onye afọ ugbo onye nwanne m onye afọ ugbo chukwu onye afọ ugbo onye nwanne m onye afọ ugbo chukwu kwụsie ike onye afọ ugbo onye nwanne m onye afọ ugbo chukwu gwa ya onye afọ ugbo onye nwanne m onye afọ ugbo chukwu iyo ịchọpụ nwebele duo gị n'ibi ike ijoku gị n'ibe ike nwanne m nwoke gị n'ibe ike nwanne m nwaanyị ya gị n'ibe ike ka njụa amara m ibe bụ ike ka ngwa gị chukwu bụ ike ololi felolenyi ama amasị oke mmiri na-egbu okwe ọgba aka eche agha igodo ji ndụ ọgbajiri igwe kpọọ ya nkụ ọka aka eluigwe nju mmiri tujuru ogwe ọkụkọ ọrapụ nne ya na ọmụ ya dị nso ekwe gburo mgbe egbuo agwa nọrọ ikpụkpa tagbuo ọ maka gịnị maka onwezi onye na-echi ya nche tụa ka ọ dị ma nrapụ chukwu debe ebe ọzọ nwanne enwe m nsogbu isemechi ọzọ biko gbazute mazụ papa bebeluchi ọzọ azazina m ekpele papa enyi na-emekọbalụ biko gbalị m papa gbalụo papa biko gbalị m mmegha adịghị ịma na mgbaala ma ndị agwagịchi nnefe adịghị ebi ụgwọ nwanne ntị na-efe adịghị efe ụgwọ ụfọdụ nweluchi ọchịfa na-efe ụgwọ obi ego ụgwọ ikwuru ibu na onye gwụrụ na mgbe ji ọfọchukwu bi ka anyị ọkwụmichi ya masị yo ichi ya ọgbachukwu bi ka anyị yo obi rọisi yo ọgbachukwu bi ka anyị yo ichọkụ nwebele duo gị n'ebe ike ichọkụ gị n'ebe ike nwanne m nwoke gị n'ebe ike nwanne m nwaanyị ya gị n'ebe ike ka njụa amara m ibe bụ ike ka
ngwa gị chukwu bi ike m ololi felolenyi ama amasị oke mmiri na-egbu oke ọgba aka eje agha igodo ji ndụ ọgbajiri igwe kpọọ ya nkụ ọka aka n'ije ndị mmiri kuju na ogbe ike okwu gị n'ebe ike nwanne m nwoke gị n'ebe ike nwanne m nwaanyị gị n'ebe ike Is your boy, DJ S Shine Best International. ụfọdụ ịbata ego fe nwebe obi sali onye nwere ego na-emife sọli ya onye nwe ego ịmala etu o si mee mana onye dala ogbenye n'enu ụwa nụ onye nwe ọgọdọ ada gbasi egwu ike nụ ịma na onye dala ogbenye na-adị ihe mbọ onye dala ogbenye ada bamba maka n'okwu bana ego nwe ogbenye si lọnụ ha ebe isi akwụrụ ka ọ ga-akwụrụ ebe isi anọdị ka ọ ga-anọdị ịmago na akwụ na-etigbu ilu mana ụnụ amago na akwụ na-esi obi ike ọ bụ na onye afọ bata ekechi niile nụ olodo na onweli ndị mali nna ya ụla olodo na onweli ndị na-alịfa alịfanụ olodo na onweli ndị tiri baba ife onye bata ego mala etu osi eme nkụbazi na Chijioke ekwube ego ife ka anya mụfụlụ ọnụ m wee bido okwu onye nwere ego ndị n'ụwa na-eme ife sọlị ya ụfọdụ ịbata ego fadọlụ geti kpọchie ịchọlụ famili nọdị n'ilo ụfọdụ ịbata ego fe ekebe ndị obodo ife ụfọdụ ịbatala ego na-ebunye moto oke mmalị onye nwe ego ịmala etu osi eme onye bata ego ịmala etu osi eme onye bata ego ịmala etu osi eme ụfọdụ ịbatala ego na-agba mmadụ pọtọpọtọ ụfọdụ ịbatala ego na-akwụsịgbulu mmadụ ụfọdụ ịbatala ego na-enwe aṅụle ụfọdụ ịbatala ego fabụ afọ njọ onye bata ego n'ụwa nọ ịmali karakta nụ onye bata ego ịmali ego sapamba onye bata ego ịmali ego sefiwo onye bata ego ịmali ego sefiwo yes sir. Elu nnụnụ ofu nwoke jere nụọ nwanyị nụ wee mụtazi ụmụnne abụọ afa dị ọbalị abụ Ifeanyị Chukwu obele nwa ya bekene dịrị Chukwu mana abụọ na-asụ ụzọ nwanne wee si na nwata wee dobe nụ wee
tosia jebe akwụkwọ ọbụba akwụkwọ wee kwụsị ya. Ifeanyị Chukwu wee jebe odibo donu, o wee jebe odibo n'Ọnịcha donu, oluzi Ọnịcha dogbaba odibo gbasị ya, wee batazie ego oyibo. O wee loto obele nwanne Ekene dịrị Chukwu, wee nata na vileji wee kpọrọ nwanne ya, kpọlie ya nata n'Ọnịcha donu. Ọgbọ onye Ekene dịrị Chukwu nwanne m, mụ na ya ma nọ n'Ọnịcha donu, obele nwanne m na igeje obodo oyibo nụ. Ekene dịrị Chukwu wee kwadobenu, nwanne ya wee mebele ya akwụkwọ, o mesiala ya akwụkwọ jebe obodo oyibo nụ. Ekene dịrị Chukwu wee duzie, o duzie obodo oyibo wee kpata ego nụ, wee bute ike n'obodo oyibo nụ. Olulu ahụ na-abụ nụ, ọkụ wee gbaa n'Ọnịcha donu, wee gbalie ngwafe Ifeanyị Chukwu nụ, wee gbalie ngwafe ya. Ifeanyị Chukwu wee bebe alịlị donu, edizie ebe nke sibidonu, ngwafịa njelini ọkụ gbalịa nchanụ, enu elulomaka ana elulomaka o. Alịlị Ifeanyị Chukwu na-ebezinụ, ofu ọya nwoke wee batanụ, ọya nwoke wee si obodo oyibo wee natanụ. Ọbọghị Ifeanyị Chukwu kedizi ife na-ebela akwanụ. Ekene dịrị Chukwu nwanne ya bụ onye ego, ọ batali nnukwu ego n'obodo oyibo. Ọ nwanne ya ka o bunye ya ego oyibo. Ifeanyị Chukwu wee ficha anya ya, wee tụtụrụ foto kpọọ nwanne ya. Ekene dịrị Chukwu, ị na-anụkwa ife nnafọ ọkụ gbalị ngwa afịa m, nwanne ya ihe nọ nakwa o nwere ọsọ ife nnalụ. Nwanne m enu elulomaka na elulomaka, dịrị nwanne ya aka ka ndị kwetu si dị o. Ekene dịrị Chukwu wee mụba mụnụ, kpọọ ya Ifeanyị Chukwu. Ofu ajụjụ ka m chọrọ ịjụ, ị na-ege ntị nwanne m? Ọsị ajụọ, ọ na-eme ọbala fụrụ nke olili nnu, ọfụ nke o nyere ndị mmụọ. Nwanne ya wee bee akwa, ofu nwanne m nyere aka nụ, n'ezie na obele nwanne m mgbojere obodo oyibo, ya na agwa m na ego adịrọ ma nchanụ, ma anụrụ m na ọ batala ego. Ifeanyị Chukwu wee yọba nni, alịlụ ụwa gị Ifeanyị Chukwu na-ebenu, akwa alịlị Ifeanyị Chukwu na-ebenu. O wee luzie na Disemba nụ, Ekene dịrị Chukwu wee natabanụ, ọ natabalị wee kwụgbọ ụgbọ na laịnụ nata. Oluo n'okechọ nọ na ego, oluo n'okechọ na ome doneshọn na nkịtị, ọ na-eke ego ma nwanne ya nọ n'afụfụ. Ifuko na onye kpata ego n'ụwa donu, onye kpata ego ịmala etu o si mee. Ogo n'ụdala ogbenye unu na-asụsọ nwanne, oluo gị kpatara ego ilozo nwanne yi. Onye kpata ego, onye kpata ego, onye kpata ego ịmala etu o si mee, ịmala etu o si mee. Ịmali na ọ dị wiked o, ịmali na ọ nwere obi sali sali. Ụfọdụ na-agba ndị mmadụ pọtọpọtọ, ụfọdụ na-akpọchi geeti ife, ụfọdụ na-anọ n'elu. Onye kpata masị na ọ nọrọ n'ụlọ donu, onye kpata ego ịmala etu o si mee. Onye kpata ego, onye kpata ego, onye kpata ego ịmala etu o si mee. Yes, sir. ife na-emega ndị mmadụ malinu oge
mmadụ dara ogbenye n'elu ụwa n'ozugbo omume ya ịma mmasị etu o si menu ọ bụ na ọkpata ego echi n'elu ụwa ịmala etu o si mee ịmali karakta ya ịmali na o nwere afọ njọ ụfọdụ ịkpala ego wee tụọ mmadụ nganụ onye fatụrụ nga ka nọ na nganụ maka ifi nafa akpatala ego oyibo onye kpata ego mala etu o si mee Chijioke nwa onye atani n'aka m nọ n'egwu ka anyị jee nụ ka anyị bịa maka gịnị ife anyị ka ga-agba n'ụzọ erika adaezigbo onye nwere ikuku ngọnụ onye kpata ego ịmala etu o si mee ka anyị nanụ ịmala etu o si mee onye kpata ego onye kpata ego ndị nnukwu ụwanụ onye kpata ego ịmala etu o si mee ịmali n'ọbụla ajọ obi ụfọdụ bụ ndị ọ na-abalị maka ibi nafa abalị ego o nwere ndị na-enyefe cheki n'onu o nwere ndị na-eme gọmaflaji o nwere ndị na-emewochi isi bịa wole isi maka ibi nafa abalị ego ego banye m ụfọdụ ada bụ ụlọ ma na-eme wochi isi bịa wole isi bụ ndị obi ọjọọ maka ifinye na ebe akpatala ego onye kpata ego ka nna nọ onye kpata ego ịmala etu o si onye kpata ego onye kpata ego ịmala etu o si eme onye kpata ego ịmala etu o si eme Is your boy, DJ S Shine Best International. Last week Sunday, I don't know no car. Obele mwa webe bakwa. Ndị mmadụ weta nụọ. Wee n'obele mwa fanya n'iru. Ọ bụ n'obele mwa fụchọrọ njọ. Bawe nne mụli anya. Nne mụli achọrọ njọ si kwikwi. Bawe bido tamube.
bụ nke jọlụ ndilo bụbụza nke malụ mma agba n'aka ji wesi ọnụ eji gbọbasị ka eji agbọfe elu mana ịchọba ịnụ nwaanyị malụ mma chọkwa nke nwere ezi omume maka ife eji anụ nwaanyị ife ezi omume ajọ nwaanyị na-egbu nwoke ya ka nwoke ji egbu ụzọ anwụ ajọ nwoke na-egbukwu nwaanyị ezi omume maka nwannụnụ nta nwannụnụ nta n'ebe afọ ebe gịnị nke na ka isi atụ nwannụnụ nta n'ebe afọ ebe gịnị nke na ka isi atụ Is your boy, DJ S Shine Best International. Kaije obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo kaije n'obodo eze Is your boy DJ S Shine Best International. kaije n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka kaije obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo kaije n'obodo eze kaije obodo eze kaije n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka kaije obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo kaije n'obodo eze akazi agakwa nka isi aga ụmụ Igbo gbakwa nkịtị na onye nwe ekwu akakwa asị m ka ije n'obodo eze alịrị mmụọ asị kedu ife ji nkịta ọnwụ ụmụ Igbo nuka mụ na-ajụ asị kedu ife ji nkịta ọnwụ eziokwu na nna m gwara m na nwa Igbo ejere ije na nke Igbo ada agbala ọsọ alịrị iko ụmụ Igbo ka ije n'obodo eze ka anyị na ndị Igbo ka anyị ije n'udozi ebe anyị ọ na-agba ọsọ chụba nwata ọ na-ana ikwu nne ya ọsọ achụba aka anyị ka anyị na-aba anyị ka anyị jee dozie nụ maka na agba ntị ma ntị anụghị o ebulu isi ntị esoro ya wee naba alịlị mmọnwụ eze nkwa onye nwekwuo okpokpo onye akasị ana m anya ụmụ Igbo ka anyị jee n'obodo eze obodo chunyere anyị n'aka ka anyị dozie nụba anyị adozie ebe anyị n'ọdịla anyị mma ka anyị jee obodo eze ka anyị jee obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị jee obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị jee n'obodo eze asị m ka anyị jee obodo eze na nnukwu ka anyị jee obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị jee obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị jee n'obodo eze ajụjụ ajụghị ama gbaba onye amaba bụ okpulu n'anya ka mụ na-ekwu ọ bụ n'ilu onu n'ugwu Awụsa ndị Igbo anyị lụsiri unenu wee lụọ udana wee losie n'obodo ugwu n'ọbụzi obodo ụmụ Igbo ọ bụ na ebulu ife
Hausa nata na abanye ọkwa ịma na abanye ga-adị mma ụfọdụ ụlụrụ kọmpin n'obodo onye ọzọ ọ bụ na ebute ya ndị Igbo ka mgbaghị ịma na ndị Igbo ga-abụ China eze ngwa m mana ndị Igbo na-echi ntị ewuo ndị Igbo na-echi ntị anyị dozie n'ụba anyị eji m Nnewi ama atụ maka na Nnewi dị na Anambra ọ bụ n'ilo Nnewi alụsịrị kọmpin welu na-enyelu ya utu aka ma natalụ pepa nnu wee dozie obodo eze obodo dịlịva mma a na-eri ya na mmechi aka ụmụ Igbo ka anyị dozie obodo anyị wee dị mma ka anyị jee obodo eze na nnukwu ka anyị jee n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị jee obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị jee n'obodo eze asị m ka anyị jee obodo eze na nnukwu ka anyị jee obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị jee obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị jee n'obodo eze ndụmọdụ ka nji bịa ụmụ Igbo ga-enu m ntị n'onu ndụmọdụ m na-agala ndị ọchịchị anyị ndị ọchịchị unu ka na-agwa karịsịa ụmụ Igbo unu ka na-agwa ka anyị lepụkwa n'obele ego nwa ndị ukwu na-enye anyị unu wee n'elu ụmụ Igbo tọrọtọrọ ọ dịzi mma ka njụọ ọ bụrụ na ndị ọchịchị anyị niile ndị ọgaranya niile ndị ji okwufe akpụ isi na ala Igbo anyị ọ bụrụ na anyị gbakọta ọnụ ọkụ unu ma na anyị ga-edozi ala Igbo ọkwụlụ alili na-agba m n'obi ọsụsụ mmei na-asụ m maka ife nnefu na ala Igbo eziokwu na ọgbara nghali alili mmụọ ana m adụ ụmụ Igbo aka na ntị ka anyị dozie n'ụba anyị asị nke dozie obodo eze ala Igbo anabịa fụrụ ahụ ana Chukwu nyere anyị n'aka na ekene elu m na ndị Kanụ okwu anyị nwelu na ndị Igbo ọma dịka ndị Igbo na ọ ga-adịle ya mma maka ọ bụ nke fụrụ ife nwa wee na-etipụ ya wee sị ụmụ Igbo ka anyị nata n'ụba anyị ka anyị dozie n'ụba anyị ka anyị pụọ ọnụ n'olu adịlọ mma enugo ụmụ Igbo ka anyị jee obodo eze na nnukwu ka anyị jee n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị jee obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị jee n'obodo eze ụmụ Igbo ka anyị jee obodo eze na nnukwu ka anyị jee n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị jee obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị jee n'obodo eze echetalụ n'akwụkwọ nsọ mgbe ịmụ Izrel na-ata n'obibe felo fachi eze ekwere ewepụta n'ofu ụbọchị Chukwu okike bịa ma wee si ya felo si wee si felo let my people go felo lapụ ndị nke m kafa nnaba ka feje n'obodo eze obodo anwa m kwelu fana nkwa felo wee lụọ ntị mmanụ felo wee gbachie ntị mana ọlụlụ n'ụka ọ na-elu ndị agha felo wetanye n'oke osimiri ụmụ Izrel wee naba ifugo ka o si adị ụmụ Igbo na nnukwu onu ụmụ Izrel wee naluo wee lụọ obodo eze obodo ama Chukwu kwelu fana nkwa obodo jupụtaluo na mmiri ala ehi na mmanụ ala efi n'onye ka na-ekwu obodo anwa bụ obodo Igbo nke ọ bụ na onye na-eme ya echetakwa obodo Igbo obodo anyị ọ bụ na ịlụsie Lagos
afụzie n'anya ya ife ụmụaka Igbo na-eme ọ bụ na-egbochie mmiri alụ plazas welu nenu rodu plesi ewezụgazi ụmụ Igbo Lagos nụ ga-abụzi mmiri ọkụnụ fụrụ ụmụ Igbo anyị na-eme ọfụma ụmụaka Igbo na-eme ọfụma ọ bụ na inezi anya nụ na Naịjirịa ịfụ na na-akpagbu anyị akpagbu ọ bụ nya mere eze nkwa onye nwe ji wee bebe alịlị sụnwa Igbo ka anyị n'obodo eze maka ọ na-aba akụba ndị nwere ego nụ na Naịjirịa akụsisi anụ ndị Igbo mana ewezụga ndị Igbo kedu ka Naịjirịa ga-adị ka nna jụ ọ bụ na ịlụsi obodo oyibo ndị Igbo jụrụ ebe anwa fa na-emebe ọfụma maka obodo ọ bụ na ịbatalụ ọ bụ na ịfụrụ onye Igbo biko nụ na banini ife na-egbu mmadụ nọ n'ime ụmụ Igbo na unu na-eme ọfụma aka ndị n'enu mana ayịya ọka nna ayọ anyị na-ata anụba anyị maka ọ na-aba kuluo ụlọ okwu onye balị ahụ ụmụ Igbo ka ije obodo eze ụmụ Igbo ka ije n'obodo eze ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị n'obodo eze ụmụ Igbo ka ije obodo eze na anụgo ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị n'obodo eze ụmụaka Igbo ayịya ọka nna ya okwu onye adasi eze nkwa onye nwe egwu ibele mma ọdịnala ụmụaka Igbo ka anyị na-anụba anyị n'ezie n'ife na-eme n'obodo ikpofe ọbala karịa nwaogbenye adị egotekwuzi nri Naịjirịa dịgo ka ọ ga-adị ka anyị were uche ka anyị na-asị enụba anyị na akpala isi ọ bụzi ego nne ọ bụzi kukin gasị na ọ dịbụzi ego nne fuel a na-enweta na be anyị asị ma ọ bụzi ego nne ndị emega anyị ife ụmụaka Igbo were uche asị nke anyị na-anụba anyị na-alụ ọnụba anyị edozie nụba anyị maka ukwu asịsa dị n'ukwu ọ dị-ekwe eme mgbachi nke ọ bụ na onye na-eme asị nke anyị na-anụba anyị ụmụ Igbo na anụ ka m na-anasị mana onye mmụta egwu m eziokwu ọbala ya uri n'ugo eziokwu onye nwegwu na-adasi enu egwu ka m jide ebube okwu onye adasi egwu m nọ bụ ndụmọdụ ụnanụ ka m na-anasị ụmụaka Igbo nụba anyị ụmụ Igbo ka anyị jee n'obodo eze ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị n'obodo eze ka anyị obodo eze na nnukwu ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị n'obodo eze obi lọisi daalụ ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ka anyị n'obodo eze obodo ọma Chukwu nyere anyị n'aka ụmụ Igbo ka anyị n'obodo eze
ndidi bijenu ụwa bụ onye zụta afịa nke ya ọnaba elu ụwa bụ onye zụta afịa nke ya ọnaba ụwa bụ anaba aghalụ na ndidi bijenu ụwa bụ onye zụta afịa nke ya ọnaba yesa dije n'ụwa si na Chukwu onye pụta ụwa mebe mma ọ nọsa ụwa o bulu mma ya naba onye bụ n'ụwa n'isi n'ije n'ụwa si n'okwu onye ndidi ga-akpata ego onye ndidi ga-amụta nwa onye me n'ụwa n'ike n'ije n'ụwa si na Chukwu ije ụwa si n'akala aka na onye gbalị mbọ nke ya eluo ya ka mụ ji wekwe n'ije n'ụwa ndidi amaka ụmụ Igbo ndidi amaka mma n'elu ụwa ndidi amaka mma ụmụ Igbo ndidi bijenu babụ onye zụsi afịa nke ya ọnaba elu ụwa bụ onye zụsi afịa nke ya ọnaba baba anaba aghalụ na ndidi bijenu babụ onye zụsi afịa nke ya ọnaba yesa etigbo ilo n'onye nwale mbọ ga-akpata ego udo mmiri ndị Igbo nwanne m gị gedo ntị ịnụlo ọnụ agwa ekelu nwa mgbela ntọgo nwa welu ugbo ebido egwu ya gboo na mmiri ezosigo ogbo nọ ụwa kpọlọkpọlọ na-echukwu onye ekele ụwa na ọ ga-agọzi gị ugogbu ụzọ na ọ ga-achakọkwu Chineke ọ bụ n'ugbo gboo mana onye mebe akala aka ya n'ụwa n'ụwa na ụga mụbanị ya mụ n'ọnụ ụgbụlọ ogiri ya sọ ga-alụ ụlọ ogiri Igbo wee lachao n'ọchị na-eme eze ụmụ Igbo ndidi bijenu Igbo Chukwu na-eme eze ụmụ Igbo ndidi amaka mma ụwa bụ onye zụzi afịa nke ya ọnaba enu ụwa bụ onye zụzi afịa nke ya ọnaba ụwa bụ anaba aghalụ na ndidi bijenu ụwa bụ onye zụzi afịa nke ya ọnaba yesa ndidi amaka mma na onye welu ndidi ga-akpata ego nke ọ bụ na onye na-eme gị welu ndidi ọ dịla gị mma ebe mmadụ jelu wee gbala aka ụfọdụ jelu wee bulu ike nata agala aka onye ji bịa n'ije n'ụwa na bụrụ ofu Chineke mebe agala aka gị onye kele ụwa na ọ ga-agọzi gị ngọzi Chukwu na-abịa na onye nwelu ndidi oluo ya aja Chineke ị na-anụgbo ọnụ
ji bịa chukwu kele ụwa ga-agọzi gị welu ndị dị sobenu ma igbo ndị dị amaka mma n'oke solu ngwele ma mmiri n'ọkasa ngwele ọma kọba oke ụmụ igbo ndị dị amaka mma n'elu ụwa ndị dị amaka mma ụmụ igbo ndị dị amaka mma ụmụ igbo ndị dị bụ ije ụwa bụ onye tụzi afịa nke ya ọnaba enu ụwa bụ onye tụzi afịa nke ya ọnaba ụwa ma anaba aghalụ na ndị dị bụ ije ụwa bụ onye tụzi afịa nke ya ọnaba yesa onye chọ na amụ aka eke ọgba bụ odogwu alụso ojugo eje agha ka mkpụrụ ịgba chọba ọdọkwu onye nwere nke n'ụwa dịla ya mma onye si na-eche na-eche na-enwe ya dị n'ụwa anụgo onugbu ọka wee dụlụ ụmụ nwa welugo wee jewe ọka na ndị ile oloro ntụtụ ụta na nwa welugo ga-akwụsị iti egwu mbela ka nwa welugo wee fụ n'odogwu akaji ọkọ nke na-ebini ewe wele ọchị o wee bebele m ebele akaji ọfọ wee bebe ebele gbọkuwe ngene onye atọ na amụ odogwu ndị igbo ji biri nwa welugo ga-adịla ya mma ụmụ ngene wee nye m nzuo nwa welugo wee bebe ebele ya galachi m nyeli m okwu nwe n'ụwa na-akwụchi ezi webeze ekpele nwa welugo wee nebe abịa nwa welugo wee tibe gụọ nwa welugo wee mebe ọfụma ụmụ igbo kenele ịmụ odogwu ndị igbo ji bili odogwu na-enyela ogbenye aka odogwu ka mụ na-akpọ ụmụ igbo ndị dị amaka mma n'elu ụwa ụmụ igbo ndị dị ije enu ụwa bụ onye tụzi afịa nke ya ọnaba enu ụwa bụ onye tụzi afịa nke ya ọnaba ụwa bụ anaba aghalụ na ndị dị ije enu ụwa bụ onye tụzi afịa nke ya ọnaba yesa agbapụ ụmụ nke n'ọnya chọ na mụ ndị nke n'ọnya chọ na mụ ji wee bili ije Honorable Mr. nwanne nke nwoke aka ji ọfọ nke n'ọnya chọ na mụ na ụmụ mbele ọka aka ji ọfọ ị ga-achị ka nka kedakwalụ m aka pụba gene onye atọ na mụ n'ụka Honorable Mr. Ikechukwu Ifesika Milena Madibaja Aya kedalụ m Honorable Mr. Emmanuel Chinedu Igbo Onugboka Mr. Emmanuel and Isoba Ezani
Honorable Mr. Ndubisi Emengene Obulube Kenelo Mana Yowandeka Mata Mali Odoku Keneju Webili Kenelo Mwegwa di Matuku Emeka Mankwa Nnukwu mgbage na onye tana mụchi wee dị ebube Kenelu m agụbeze Ikechukwu Ọka Amaka Aya ka nke na-eze n'ụdị n'ibe nke na onye tana mụ ndị abala tụle Kenelu mutumu na-eze ọzọ nene Iwolowo Ugochi Malete na Ọka Eze Amotu Nkene Ọbala tụle dibịa Ọkụlụ ọgbọ Kenekwelu m okwu dị Ledwi Eze Amali dibịa na Chala Akakele ọgwụ na Chala Odogwu Mọbdezie Andịreti Ndọdawa Iso na ndị nibe nke nọ ya chọrọ mụ Kenekwelu m tupu Emeka Ekweme Omile na Ọka Ọbala tụle dibịa Ọkụlụ ọgbọ Kenekwelu m nwanne Kachinedu Oke na Ọka Odogwu ke na-acha na mụtụ wee bili Aya Ụmụ Igbo n'ọchị na-eme ebe Ụmụ Igbo na ndidi bụ ije Ụmụ Igbo ndidi amaka mma Ọbachukwu na-eme eze Ụmụ Igbo na ndidi bụ ije Ụmụ Igbo ndidi bụ ije Ụwa bụ onye tụzi aka nke gị ọnaba Elu ụwa bụ onye tụzi aka nke gị ọnaba Ụwa bụ anaba agha na ndidi bụ ije Ụwa bụ onye tụzi aka nke gị ọnaba Mana ị nọ nkịtị nwanne m biko teta n'ụla alarụzina na nrọ gị mana ọ bụ ero wego ga-abịa onwe ifi na-alụ wego ga-abịa onwe ifi na-eme agaja aja nwanya na-ebute ọnụ mmanụ agaja aja nwanya na-ebute ọnụ mmanụ letumobedu onye lụga ga-eri ijogu nwobeledu onye lụga onye lụtalụ n'elu ụwa onye lụga ga-eri ife lụtalụ n'elu ụwa onye lụtalụ ga-eri lụtago ifego onye lụga ga-eri lụtago iri agụ onye lụtalụ ga-eri ka mgbaji ogologo akụkọ dịrị ya onye lụga ga-eri a na-agbakwa mbọ gbaba mbọ onye lụtalụ ga-eri wibe lụtalụ ka ị na-eri Vaịlụtalụ ka ị na-eri nwanne ụzọ ego ịtụtalụ ka ị na-eri anyị ji nke onye abụ vaịtalụ ka ị na-eri anyị gbacha mpe na anyụọ anyị kpọọ mụ weta anyụọ ewezi na
gị iwe ibe anyị tụtalụ ka ị na-eri ana m agba nnukwu moto nwanne ị na-aba mba ka njụọ gị isomuwe tụta ego a niile sigbakwa pụta ife ụmụ iwe na-enweghị ka njụkwa aka ọzọ isomuwe tụta ego a biko ramaka ibe tụtalụ ka na-eri ramaka ego mkpatalụ ka na-eri meriri ife tụtalụo ọ bụ ngịga eriri nya bụ na meliro ọ bụ ngịga eriri nya ihe asị mmelife tụtọrọ n'ọnụ tupu ma na ha mbọ mmerite ego m ọfụma ozu nọ n'ini onye ga-agba nnukwu moto ozu nwụrụ anwụ onye ga-eyi akwa dị mma pụọ n'ụzọ onye lụgo geri pụtalụ m n'ụzọ onye lụtalụ geri nwanne m gakwetị ka ngwa gị onye lụgo geri ada egwu ya egwu onye lụtalụ geri ada akọlụ ya mmadụ akọlụ onye lụgo geri ife ịlụtalụ n'ọnụ ụwa onye lụtalụ geri Alụsanamụ elibe na ndụ ụwa mgbede atọka ụwa mgbede atọgbugo onwe ya maka mgbede ọbụla anyị ga-elili ife anyị ga-akalili ife a ga-anụlele nkwụ ogologo ndụ ọkwa n'obi aṅụle wee na-eme ndụ oto ogologo ọkwa n'obi aṅụle maka a na-eri a na-aṅụ ọ na-atụ ọbala mgbanye n'ọzọ egwu ite ogwu nwa obele du ọ na-atụ ọbala mgbanye n'ọzọ a na-eri a na-ahụ ọ na-atụ ọbala mgbanye n'ọzọ gịta dịrọ mmanụ gịta dịrọ mmanụ nọ ifụlụ nkịtị ibe obu n'olili nne ifụlụ nkịtị ibe obu n'ọkarịla akarị biko gbalị ya ọsọ tupu gịta kụtọsịa gị biko gbalị ya ọsọ tupu gịta kụtọsịa gị ifụlụ nkịtị ọkwa nkịtị pụrụ nkịtị bụ akụ nkịtị bụ ahịhịa nkịtị bụ mkparị nwanne na nkịtị bụ asịrị biko gbalị ya ọsọ tupu nkịta kụtọsịa gị onye ga na-akpụrụ ute agụụ eme ife gbapọtọbụ ife ọ ga-eri ọ na-ata ife ọ ga-eri were ife ọ lụtara ọ ga-eri ijoku m obele eju onye bụ na mmadụ ejebe oyi leki m obele eju onye bụ na mmadụ ezigbo ori maka gịnị onye dị ndụ ga-eririri ife onye lụtali ka ọ ga-eri onye lụtali ka ọ ga-eri ite dịrọ mmanụ nọ maka gịnị ọ na-ebute ọka ahịhịa nyenye m onye na-ebute mkparị nyenye m dị mmadụ agbabalị gị ọzọ onye gị na-adị na mma onye bụ agbabalị gị ọzọ maka gịnị ọkwa maka nyenye m ibe ndụ nyenye m yọyọyọ nwanne m ukwu inwere ana onye kwesịrị ịkwanyere gị ugwu maka yọyọyọ gị ama kwesịrị ịgụ ugwu onye kwesịrị ịgwa aka okwu ọ na-enu mmadụ na-agwazighị okwu ka o si chọọ ịgbasa na fonu a ọmegwu igwe ọka oge nwanne m na-ewe na gị iwe ihe mmadụ ife mbụ omelụ gị ihe ọnya nke ibu omelụ gị ihe ọnya nke ịtọ nwanne m omelụ gị ịgbasa ya na fonu ọzọ omebuzi kọlụ gị nwanne ọgbabalụ kọlụ gị ọzọ nwanne ọgbabalụ kọlụ gị ọzọ ọ na-agbalụ kọlụ gị ọzọ ọ na-agbakwa ulu gị ọzọ maka gịnị ịbụrụgo liability ife bụ na ga-eme ka m bụrụ liability n'elu ụwa ebe m oligo saya ife bụ ga-eme ka bụ gị ese liability n'elu ụwa agbụ ya oligo saya onye lụgo gị
ife afụ ka ị ga-eme ichokwu ekwe na onwe anyị eziokwu onye gwakwa onwe gị eziokwu o nwere ife ọ ga-abụ ime ịnweta ego mana uko ekwere gị wee mee ịmụ ife ga-abụ ilu nwaanyị lụtaba ego mana uko ekwere gị wee mee ngwa yọba yiyọ na-ataba mkpali afụ n'ụmụ mkpali dịka ọ na-adị gị mma emekatana ama ka osi njọ gbaba mbọ ego nri aka ọkwa na gị nwanne m nọ na-ewute ọ na-achọgbu onwe ya nwoke anaghị ego nri ịkọta ji ga-eri ị ga-ayabakwa mmadụ ji ga-eri ebe imelụti n'ụlọ nwanne m ada eri ya eme agbọbịa ogbe ibi na-alụ na-enweta ego nwoke ọ bụ na ama akpali gị n'ọbụrụ aka gị na fon ele obebe igulu biri bịa agbọbịa nye m ụbọchị na-agbalị ya ọzọ agba onye nye m ka esiri ya okwu ebe tido kenye m adịrọ mma yọyọyọ ọ na-akụta ugwu nwoke owite achọka nwanne m n'owite adịrọ mma yenyi n'owite adịrọ mma owite emego nwoke onweze n'okwu na ezinụlọ ya nwanne m n'owite adịrọ mma owite emego nwoke onye mere ji ya ha agba n'aka nwanne m n'owite adịrọ mma owite emego nwoke na-ezozi ezo nwanne m n'owite adịrọ mma ịnọrụ n'owu ịfụfe ngali bụla na-ene iwele anya na-eji okwe nwanne m n'owite adịrọ mma ịnọrụ n'owu ndị ọyị gị niile na bakọlụ gị nwanne m n'owite adịrọ mma owite atọka nwanne gbaba mbọ kwesịrị ike tobe ifi ga-eme iwe gwanarị owu ọ na-adịkwa mma naga atọ wite asa nwoke iwe malụ onye gị n'ahịa dị na mma iwe malụ onye kwụsị n'ibe ezigbo ọyị ya wee na ọfụma ọka bụkwa ezigbo ọyị gị ka mma ekwekwe na kowite sateghị aka maka ọ sateghị aka ọsa ike ọbala mmanye elu ka ọ bụrụ ịnọ n'echiche ọbala gaa n'ala elu ya bụ na ọnwa aja ya bụ na mmadụ ana nwanne gbara mbọ gbasiri ike obi ife ị ga-eme iwe gwananya okwu aka aja aja onye na-ebute ọnụ mmadụ aka aja aja onye na-ebute ọnụ mmadụ egi mobedu onye lu ka ọ ga-eri idegwu nwebeledu onye lụtalụ ka ọ ga-eri onye lụtalụ n'elu ụwa onye lu ka ọ ga-eri ife ịlụtalụ n'elu ụwa onye lụtalụ ka ọ ga-eri ka nsọpụ ife anya ezọra o meziri nne ya bịa onye ọcha sistan director na n'ịmasa ifu nwoke bụ stainless ichokwu gbọba sọnde ọfọ owe otutu ego otu ụlọ oyi onye bụ ikenga dị ọcha ikenga oyi ikenga dị ọcha owe otutu ego otu ụlọ oyi owe bụ isi ite abụchi nwere achie ọgaranya bitiri ụzọ bịa ọgaranya bitiri ụzọ n'obeledu ọgwụ aka m ị na-anụkwa aka m n'ebe jewuzi fabụ n'ike na adazi anyị betinye na-azụ azụ obusobi ya karịsịa traditional defense minister na Malaysia ụtọ ọmụ na-eke nwere njedebe America na Malaysia
lụkanụ n'ụwa lụtago icheko lụtago iri agụ Is your boy, DJ S Shine Best International. Oh yeah! Let's go global, onye nwe gwa abịa n'ọzọ. Ịgba, sem, aha! Igbo na-ekwu n'oho na-agbaka m mbọ bụ ego ndị mana asị m n'ọbọsị ịghọta ife m na-akọ yokokokoko anọzi na nkịtị adịrọ mma na onye ọbụla nọ nkịtị na ọ gbara ego nkịtị anọzi na nkịtị adịrọ mma onye ọbụla nọ nkịtị na ọ gbara ego nkịtị yokoko onye nọ nkịtị gbara ego nkịtị n'ego oyibo bụrụ ngwongwo ụmụazị ego bụ n'ime na-eme galụgalụ n'elu ụwa ka anyị were elu nwayọ iwe ga-adị mma chọba ife ga-alụo alọzi na nkịtị na nwoke nọlụ nkịtị na ọ gbara ego nkịtị ị na nnukwu onumo akụ nọ nkịtị ka ị na-ekwu oyi mgbe ọ bụ ka ịchọ ife ị na-alụ na nwoke adịlụ mmiri nọ nkịtị onye nọ nkịtị na-echi ife ọjọọ n'obi ya ka iwejakwa ebe anyị na-abịa Igbo na-alụsi ọrụ ike Igbo na-agbasi mbọ ike Igbo na-achụsi ego ike Igbo na-agbasi mbọ ike mana enwere ndị na-anọ nkịtị don't be a lazy man at all there is no food for a lazy man and not to man is a devil workshop Rabu Kripa na-ekwu n'egwu ịgba mgbe koko aha ekwenụ nwata nwanyị na ọ na-akụzi n'ezi mgbe jụọ ya nwata nwanyị kedu ife bụ nsogbu gị asị m na onwere ego oyibo jụọ ya kedu ife ị na-alụ asị m na ya enwere ọlụ ya na-anụrụ hukọp jụọ ya kedu ife bụ hukọp amamala Igbo na-ekwu asị m na m agaghị aghọta ya ị na-anụwo Njonya kedu ife melu fashion and designer banana kedu ife mezili ihe dresi banana ọ bụ nwaanyị a na-abụzi nnonya na be anyị ọ bụ nwaanyị a na-abụzi dọkịta na be anyị Is your boy, DJ S Shine Best International. Where my
anọzi na nkịtị adịlụ mma yo okoko mmadụ dozie nwata nwoke ọ na-egbu alị fonu n'aka wee chọba onye ga-eri okoko onye nwata nwoke obi nwere ibe ị na-anụ ọsị vesko nwa mma